Ifo na nwanne nwaanyị merụrụ ahụ. Negodo ụkwụ ya, negodo ụkwụ ya, ife mere ya. Onye gị na-akpa ahụ nkọnta ebe a, onye ka o ji aga ka asị na nwe klaasị tiji ukwu ebe enyi ya agwakwana m nke ife ọzọ. Esikwa n'otu a wee gwa m ifụrụ na ọ merụrụ ahụ n'ụkwụ. Mana nwe ka o si gbasa m mgbe nna na-agụ ya sị ya agbazina bọọlụ, ifunugo ebe nwaanyị na-agba bọọlụ ya nke a, ifunugo ebe nwaanyị na-agba bọọlụ. Nya, ifunugo ebe nwaanyị na-agba bọọlụ. Ifunugo. Afụnugo m ebe nwaanyị na-agba bọọlụ. Nwanne m nwaanyị a ka m fụ ebe na-agba bọọlụ, ụmụ ikolobịa na-agba bọọlụ, soro na-agba ngwa ya ọjụ. Ọ bụrụ nke ewu agwa ikike ya ebe ngwa ya, ndị Igbo tụrụ ilu si na agwa ntama ntị anụrụ ebele isi ntị esi aka m ebido ọkụ akwụkwọ m na aka m ebido ọkụ. This is not a situation of sisterhood or brotherhood. I don't care. I don't godly care. Ọtọkpọgwụ asị ya soro anyị ka gbaa bọọlụ. Asị gị bịa ka anyị gbaa bọọlụ. Ya nwasị ka o duje anyị. Nchekwa na ọnene osifọ m ị na-agbaba bọọlụ. Nkwugide ọ na-egekwu ma bụ ewu ntị. Apụ onye na onye a dị very wicked. You have not seen wickedness. Nke a fọdụ wickedness. M na-eme unu ife n'obodo a. Mụ agwa ya ife, ngwa ya ife ihe eme, ihe eme. Ọ bụrụ nke ewu agwa ka ihe eme. Ị na-aka asịrị ife. Cindy, na-akpọ m ewu. Ị na-akpọ m ewu. Aka m ebido dị. Ewu bụ beginning. Ọzọ m ma akpọ ya, ị ga-asọ nke ife m jibụrụ nwanne ya. Makwa na onye tọ ga-atọ ka ị na-agwa okwu otu a, jee boy. Ah, eji just a number. Ife nwoke menwu ka 10. Ogolo onye a, onye a dịkwa nwoke. Ọ na-eme 8 8. A na-ata eji ata. Ịbụ ajọ nwa. J-boy, come back here. I say come back here. Ịbụ ajọ nwa gaba. J-boy, come back here. Ah. Ah. J-boy. J-boy, I say come back here. J-boy. boy. Uncle m. My boy. Na-enjoy. J boy, J boy. Nwa m uncle ya. Ka ị ka ọ bụrụ na m ị wetakwuru ụkwụ, imete m mgbe m na-agọ mmanya. Ịghọtago? Ị kwesịrị ịnọ nọ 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 ịpụchalụ. Ọkụlụ gị na-apụchalụ. Na-apụchalụ. Nna gị na-apụchalụ ka mfe ọdọ ndụ. Ama akwụ. My boy, my boy. Ọmụmụ. Pụchalụ. Omeka nne ya. Ọmụmụ. Omeka nne ya. Ọmụ. J boy, J boy. Ọmụ a. Omeka nne ya. Yes. Ọ na-atọ m ụtọ special. Ọ na-eru uncle ya nso. Mana ndị eme expect ka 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 Chukwu nọ nso, your elder brother, ka ọ na-eru m nso dịka ofu nna ya, nna ya nọzi ndụ. Mana ifugo ya ka ọ bụla ọ na-agba akụ akụ, ka ọ bụla ọ na-agba akụ akụ. Bụ na mmeri na nsukọ onye mmeri. Àwọn ará tó ń lè ní. Nna m anwụrụgoro aka, enwere m ọgwụgwọ ọdịnala. Dịka m na-eme. Eo. Bịa ezigbo mmadụ n'elu. Eo. Nke ime ka aka Abụ m ezigbo mmadụ. Ezigbo mmadụ. J-boy, J-boy. J-boy, J-boy. Ọ ga-adịrị gị na mma. Ọ ga-adịrị gị na mma. Ị ga-adị dụrụ mgbe ebighị ebi. My son, my son. You know what? You're a good boy. And as a good boy, you'll be a good man. Maka na onye na-eru okenye nso na-abụ and ọ bụrụ okenye, ọ ga-eto ogologo ndụ. Mepee m ọnụ, I will add something. Ebe a na I will add something to your name. Kwuo ka nnukwu, kwuo ka nnukwu. Emi ya nwayọ. Ife ma ọ ga-abịa na-agazi n'obodo, ee, afụgodi nwoke, nwoke abụrụ nwoke. Ee, ịma na abụ m onye ichie, ama m ife. Today henceforth, Hey! Na na afọ m ezigbo felso. Nya, ifi na atụ nta bụ na abụrụ m owu. Nya, akwụsị nke nwoke na-akwụ. You can say it again. Hey! Ọnkụ ime imekalịsị. J-boy! Ọnkụ imekalịsị. J-boy! Hey, nya abụgo J-boy odogwu. J-boy. Hey! Eyi. Onye ka ijikwa nwayọ ekwu. J-boy odogwu. Ọnkụ ịdị ọtụkọ mma. Mkpịsị agụ. A na-ene ya eche na ịdị ọnkụ ịdị ọtụkọ mma. J-boy odogwu. Ị maka ife ị na-alụ o. Maka ife ị na-eme. Hey! Nya abụgo m odogwu. Hey! Ka o si mee. J-boy! Ọ bụrụ na ụmụnne m na-eru nso ihe eti odogwu, mana fadị elu anụ ka fadị ezuzigharị ngwa na nso agwa ebe a na-eme eri isi ike ama akwụkwọ ụmụazị ya. Chinedu bụ odogwu, ị ga-aghọta iji ebolo odogwu. Ọ ka o si mee na Ị ga-agwa ife iji wee bolo ka m odogwu. na-eru kịta ka m na-akwụsite njikwuru odogwu. J-boy odogwu! Odogwu ka m bụ. J-boy odogwu! Odogwu nwoke. Ọkwa ịma na ọkwa ịma na na mmadụ kere eke, nwee uche, nwee arụ na mkpụrụ obi, ekwesịrị inwe obi na-agwa odogwu okwu. Mana ọkịta ikwu bụ eziokwu o. Ọ ka bụ Wai, wai, wai. Ọ kwesịrị inwe obi agwa odogwu okwu. Mana eziokwu na ha. Maka na ọnwa ya anwa, ekwu ya na ọnwụ bụ mkpụrụ obi na-esi n'alụ. Ya eziokwu. Na ọnwụ bụ mkpụrụ obi na-esi n'alụ apụ. Nwachukwu kelee eke ekwesịrị na-atụ odogwu aka n'elu. Nwachukwu kelee eke nwee uche nwa na mkpụrụ obi ekwesịrị ike obi na-atụ odogwu aka n'iru. Ọgụgụ pụọ maka na alụ. Hey! Maka na alụ. Jee bụ onye odogwu. Maka na alụ. Jee bụ onye odogwu. Ee, ọgụgụ odogwu. Hey! Napụ m. Napụ m ya. Napụ m ya. Napụ m ya. Hapụ ka ilu a. Hapụ ka ilu a. Hapụ ka ilu a. Jee bụ onye odogwu. Jee bụ onye odogwu. J-boy. Odogwu odogwu ebe onye odogwu anụ kara aka na-amapụ ozugbo afọ ebe onye odogwu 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 ebe onye odogwu ajọ nwa ịba atụ ya ebe onye odogwu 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 ebe onye odogwu nwa afọ tara mmiri tagide mmiri n'ime mmiri ebe onye odogwu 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 ebe onye odogwu nwa nwere obi akpọ n'ime obi akpọ odogwu odogwu ebe onye odogwu mmadụ Chukwu kere eke wee uche na mkpụrụ obi enweghị ike ike obi gwa ajọ. Odogwu odogwu ebe onye odogwu jee bụ onye odogwu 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 jee bụ onye odogwu jee bụ onye odogwu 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 ebe onye odogwu anụ kara aka na-amapụ ozugbo afọ ebe onye odogwu odogwu odogwu. Ụzọ a mechie emechie. Ugodu. Ụzọ mechie emechie. Ya. Bọta onye ike. Ịbịa gwukwu ya na-ewe m iwe. Mụ na si na-anata skuul si na onye nke a adịmala ikikwe ya. Nke J boy kwụbazi mechie ụzọ. Ai, O nwere ka anyị nọrọ anịcha bịa ọ bata. Ọ bata ka anyị baa n'ime. ọ sị ka ọ nọ na. Chelo, ị na-ana. Ọ na-ekwu ka ọkụka ji na agụụ na-agụ mmadụ ebe anyị. Ị na-ekwu ka ịdọ biko bi nte ka ọkụka ji ya na agụụ na. Hello, orugo na nke hazi gị. Tọ na anịcha ya ọ bata. Ọ dị ihe na-ekwu. Ọ na-aya agụụ na-agụ m. Maka onye ọ bụla na-ekwu maka ya. J boy, why didn't you go to school? Kedu why didn't I go to school? Na ọ pụtara na-ajụ m n'okwu ajụ na-enwe isi. Kedu why didn't I go to school? Ọ ọ ọ iwu na onye ọbụla na-eje akwụkwọ. Ọ ndị niile ji akwụkwọ nwee ego, ọ ndị niile nwee ego ji akwụkwọ. Na-akpata na-ajụ m na ajụ na-enwe isi. Ọ afọ yi o. Nna arụmala arụmala kwuru ka ajụ na-adị ajụ nwoke n'okwu. Like, mụ na ya bịa debe ịba mba. Ka ebe idebe ke iwu na. Nwa ebirikwa nkụpụ ọ na-adịghị ekwu. Ịbịakwakwa ịbịakwakwa ife a na-adị isi na ị na-emekọ ọnụ. Wee ọfọsịrị go, blọk na ị na-emekọ. Ị na-emekọ ọfọsịrị gị afọsịrị. Ịdị ịdị n'oge very very stupid and senseless. Ọ ka jụ m ife a. Ịbụ onye ọkụkụ na ịga ji elilu nwa na ta stupid question. Adịmala ike orike ife ahụ nna ji elu m. Nkata na-ajụ ngwa ugwu edere ike piki. Kụmụ ịdị ki nke adị m ama ebe debe. Ati nke ndị ugwu etu ki piki. Ekwusi nnọọ ji ego ya odogwu jibịa. Wait the key the key. Ị na-ajụ elu senseless question. Over. Imechi ụzọ mpụta na-ajụ ike ebe idebe ke na-asị na m akwa onye ọfụ. Akwụkwọ onye fụ n'ụra. Zama jụ bụ onye fụ n'ụra. Kedu ka mmadụ tupu kelee eke n'otu nwa alụ na mkpụrụ obi ya esi wee kọọ obi na-ajụ m Na-ajụ m ebe ebe m debelu kii. Kedu ka Facebook wisdom mbe ife a? Na mgbe ụfọdụ na na m ajụ eli azụ. Igbo na tekwa time go, take time go. Na-ekwu na-apụ m aka. Chege banza waka mmadụ ga-aka n'ibu Chukwu. Chege idiot. Ọ mụtara m emetụla aka wee na-ekwu ya. Chege a na-ekwu Chelo, jekwa ị na-emetụ m aka o. Waka aba idiot. Wee adụmala mụ na akwụkwọ mfọtụ sọbichi. Ọzọ. Maka ị na-eme nnọọ ka onye ọfụsị. Wee amakụ m ọfụsị jekwa ụlọ ọgwụ ịma ebe na-eme. Ife nke ahụ gbazụ agba akwụ nkịtị. Nna anyị. Ha! Ekwuru Chelo, m jekwa. ọgwụ. Ị na-emetụkwa m aka. Anụ kara aka na-amapụ ozugbo afọ. Ebe onye odogwu. Odogwu wee, odogwu wee, ebe onye odogwu. Ajọ nwa siri Owerri baa nne ya afọ. Ebe onye odogwu. Odogwu wee, odogwu wee, ebe onye odogwu. Nwa afọ tara mmiri tagide mmiri n'ime mmiri. Ebe onye odogwu. Odogwu wee, odogwu wee, ebe onye odogwu. Nwa nwere obi akpọ n'ime obi ya. Ya ọnụ. Ah, thank God nke anụ nwa eluigwe na-efe. Ọ sịrị ife ọma ya eme. Hmm? Ehe. Isi mmiri zo onunu. Etinyere ife na etinye ife oye n'ife. Eh? Nke bụ na alọ na-agwụ agwụ yet mmiri mmiri ekwebere izu. Ka mmiri. Ah! Adaogbe mmanya dị ike. Oh. Mmanya dị ahụ. Hmm? Yes, akwụ ụgwọ. So, mmadụ. So, so, Yes, sir. I don't need to start asking you how are you or why is your face like this. Because seeing your face coming from the gate, I don't need to be told that you died already. My son. Uncle J-boy bụ my problem. J-boy jesi ebe o jesi nata. Anyị kpọọ ya J-boy, ọ sị anyị tinye odogwu. Ebe mụnwa bụ senior brother ya, kpọọ ya J-boy, ọ sị anyị tinye odogwu. J-boy problem. Or Odogwu problem. The main thing na-abụ dị n'odogwu afọ. Nọ na J-boy bụzi igwe ya nke ọ ya eme, ọmụọ ọzọ. Igwe ya nke a, ọmụọ ọzọ. Ịbụ sị ike ya agwụgo m, enwere m ike imerụ J-boy ahụ one day. Ihe nji bịa ebe a bụ ka egwu ya ka ichiru m ya warning maka m na-eti ya ife. Etikwana ndụ adịrọzikwa. Ee, jiri ya nwayọọ. Jiri ya nwayọọ na otu nwaanyị adịghị emerụ arụ. Jiri ya nwayọọ. Nke nke bụ njiri nwayọ, ebe m na nwa nta atọ mkpọọ ya afa, ọ sị m tinye odogwu nke na ọnya nwata ọm ime ndị mme nji bịa bụ n'ọgwụ abụ nna anyị na-afụ anya. Ọnkụ chikwara m ya warning. Mmegbukpọ nwa a n'aka. Egwu na Mmegbukpọ nwa a n'aka, ọnkụ. Egwu na Ọnkụ, chikwara m ya warning. Egwu na ha ọkwa nke odogwu a kama kama ama. Chikwara m ya warning, ọnkụ. Ee, o onye mụ ụnụ onye ebe onye amụrụ onye ebe na nwa nwoke bụ na odogwu. Jee onye odogwu. Ai. Unu afụ bụ ife. Odogwu na-epe mpe. J-boy. Odogwu wee, odogwu wee, J-boy odogwu. J-boy, ịkwadobe ka anyị jee ugbo. J-boy ya atụkwa anyị n'ọnụ na J-boy ya atụkwa anyị n'ọnụ. Were ka m na-agwa gị na-akpọ J-boy odogwu, ọ bụrụ J-boy nwa bụ J-boy odogwu, ọ bụrụ J-boy na mma ejikwa ife amara ya na. By the way, ka etu mma kwadobe ka ka anyị jee ugbo ala arụsịkwa nya nne m arụsịrị mgbe abụ ugbo mgbe ọ bụla ugbo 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 a na-ekwu bịa uche dịkwa ya nnukwu mmanya kịta na nnukwu mmanya bụbọ bụbọ ifu na enwe ebe dị na-ede dịgodo m mkpa na nnukwu mmanya ọfụma ka ebe na m na-apụ apụ uche dịkwa ya. Ochilo, nwebe kasị ugbo anyị na-eje kịta. Ị makwa na ofu m ugbo anyị na-eje na aka isi nri nri. Nọnso ejome ejome onwe mfekọ ọrụ ugbo onwe mfekọ ọrụ ugbo anyị dị mma ọ bụgodu na na ngwagodu mfekọ ọrụ ugbo a mee ehite nwa bụ ji ebe ogugu nọmba 1 asụsụ na mba by far times 100 ife ndị ọzọ sị nwere ife na-agwa gị maka ịba uru ọ ndị ba uru ka a na-akọ ọrụ nwee ife ịba uru na-ajụ m ọrụ nke ọrụ ugbo ị na-ekwu maka ya ọ mkpọmkpọ a na-adị hai na ịkwa ịkwa ji nwere ụkwụ onye na-aga ịbụ na onye na-aga amụsị ya ga-abụ mkpọmkpọ a na-edi nka na adịghị pụrụ na ewu mma amakwa ma olu akwụkwọ ị na-akpọ ugbo ndị ibe na-akwụ ndị ya gbaba gụta ozugbo ya gụta okwe n'ebi ị na-akwụ elu so uju kịta ya ka ife within 5 minutes na-akwụ olu ugbo akwụkwọ a ga-aba na ayọ. Mgbe nwanne m bịa ka ya hapụ ya before anwụ apụta ka anyị wee mụọ ọrụ ọsịsọ pụta biko ka anyị lapụ ya ka anyị pụ. Anyị aka na-akwụrụ na n'ebe m lapụgodo ọla ama mfe bịa ka anyị pụ biko bịa ka anyị pụ. Onye kwulekwuru ike n'nsogbu ma gwefọ eligo ya nye na nche nju uju nwa ka dị gị mma elisi ya nye nche nju nwe eligo ya onye eli ya elighị ya onwe mfe megide ka ịnweta ọnwa ya ọzọ ezi eligo ya ewerugo egwu ọgwụ ego ma ọ bụ na ịmalụ ejirigo uche ịchụ aja akọrọkọ ọbụla ka mkpa eji achụ aja ebe eri ezi anya ala gaba ululu ndị ala ndị ala ndị mkpu sọ ndị mkpu ndị mkpu hai na n'isi ụtụ anọ ka ụmụazị a bụ iji spọịlụ mgbu udu m nnọọ adịma mma emela ọ na-adị n'ụlọ ahụ mma emelụkwa ọ na-adị n'ụlọ ahụ hai. Kotu iso ma na J-boy. Bịa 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 ozugbo. Na ye. Ekwute ha n'ife gbasara J-boy na-edife ndị a. Kere J-boy ahụ. J-boy! Ụtọkwa, ọ dị ebe a wee pụba. Isi na ọ bụrụ ya bịa were obi akwụkwọ. Ọ dị ka anyị dị n'ụlọ a. Kotu iso ma. Oke, ọ bụrụ na J-boy pụta na ịjụọ ya ọ sị na ọ bụla ya mgbe ị na-agba na na-agbanyeli ebe niile ịgbago ụgbọda ịgbago ụgbọda ọkwọ na n'efu ụlụgotuda ife dịla egwu igonogodo a na zuo ike nke ịlụgodu n'ọrụ ịbata na-aba mba ụlọ izu ike J-boy batazịa osisi eme onye ma ehe ịpụtụzie achọ wee wee nke ị na-ebie ntị ilu gị aka ndị sọpọtọ Ife ị na-ekwu kịta abụọ dị ife nna. Ife ị na-ekwu na abụọ dị ife nna. Oke, by the way, ọ dị ka anyị dị n'ụlọ a. Ọ bụ ịtọ ka anyị dị. Ị na-asị na ọ bụrụ J-boy were obi akwụkwọ. Ma na ụwa ịbata ebe a Ka onye ọzọ ya abata ebe a na-abụrụ J-boy. Ịma na J-boy a dị elesi onwe ike ọ na-apụ oke ka otu ụzọ a dịkwa ịpụ o mechi ihe emechi sagoni m ajụjụ o mechi dọ ya emechi mgbe anyị na-apụta. Ị ma na ọ chịrị ụdị akwụkwọ wee pụ ebe ya ọya. Apụzi okwu. J-boy na ife mmemme ya taata. Ka m ghọta. Ka ọ nata. Ọgwụgwa ya were ya ya eme ya n'iti medu ka si na ebu gị na-eme dị ụtazi gị ndị gị na J-boy ya ụtazi gị cha cha. Oke, i defend be gị kịta. I defend be gị na. Ịbata ịfụla akwụkwọ idebe n'ime ụlọ. Ị na-asị na ọ bụrụ J-boy were ya. Ka onye ọzọ ya werụzi ya. Atadị m J-boy esi na ịmali ife ịbata ọrụ kọsi ọrụ niile ịkọ kama ya adọ na na zuo ike n'ọrụ nke ebe anyị na ịgbago ụgbada ịgbago ụgbada nna ya nna lụgba n'isi ụlọ. J-boy! J-boy! So ebe m na-akpọ isi. Eh? By the way, ka gị debe akwụkwọ ndebe n'ime ụlọ. Na ntu ka akwụkwọ ibido ibido kwụ ntutu anyị na-adị ji. Ka akwụkwọ ị na-ekwu maka ya. Ọ bụrụ nke ebe ife iyi n'ụkwụ. Oh, hai, bụ nwanne m. Hey, ụwa ọba na-abịa. Hey, ụwa ọba na-abịa ka ọ dị ogbugbo ọgwụnye. Tọ́nà fire you dey ntị ọ na na-atụ ebe akwụkwọ debe. Chọrọ ọgwụgwụ ntị gị. Akwụkwọ afọ anyị na-eyi, onwe ka o si yite akwụkwọ ndị afọ m na-eyi. Eh, ifunugo ndị na-enwere nne na nna na-eyi ụdị akwụkwọ. Ha na-akwụkwọ ndị nwere nwunye tụrụ sule ya afọ na aba ya atọ nwunye mee ife a na-eyi. Chelo J-boy, ị na-eme na ile ga-akpụ ụkwụ anyị? Onwere mgbe m sị na m eleghị akpa ụkwụ anyị. A sị na m eleghị akpa ụkwụ unu. Onye nke ka ifu ya tụma anyị, gị na ya bụ anyị. Chelo J-boy, ile ga-akpụ ụkwụ m. J-boy, ile ga-akpụ ụkwụ m. J-boy, Onye na-akọ onye na-ekwu na anyị na-anwụ ụmụ. isi na ile ga-akpụ ụkwụ m J-boy. Eh? Chelo, nsị nsị na ịmetụta m aka igburukwa ọgwụ ntufuo. Nya egwu a na-atụzi na ee! Lekwanụ m. Ọ ga-alụ ọgụ onye na-anya o. Nya egwu a na-atụzi. Ya jebe jebe m nwere isi anyị. Bịa bịa na abịa ya pụta egwu. Hey! Hey! Bịa na maka ọsọ na. Nso ọsọ m nwere isi mmadụ ntị si arụ anyị mma. Hey! Nso nso awa m. Nso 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 bịa. Nso nga. Nso ya. J-boy. Nso nso bịa. Bịa. Nso bịa. Bịa. Ebe na agbazila ọsọ. Nso bịa. Nso ya tụgbọdọ egwu. Nso bịa. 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 Bịa ka m nwere isi mmadụ anyị. Bịa na. Na. Na tụgbọdọ egwu. Na ya bịa m. Cross the line na. Cross the line na. Isi arụ anyị. Cross ya. Come come nwere isi mmadụ anyị. Erike okwu ala atọ. Na amka na agba bịa. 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 Bịa na. Bịa na. Bịa bịa. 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 Erike isi arụ anyị. Bịa. Nso bịa. Bịa na. Bịa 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 bịa. Ana m eche ịnụ bịa na. Bịa bịa bịa. Bịa ana m eche bịa bịa. Bịa ana m eche bịa bịa. Bịa ka m nwere isi mmadụ anyị. Bịa isi arụ anyị mma. Bịa o. Bịa ka m gbuo yi. Erike okwu ala atọ. Ezi. Ah, eh, eh, awe. Onye. Mmemme ya ala. Ifu obi. Obele nwa ọgwụ. Obele nwa ọgwụ. Obele nwa ọgwụ. Akwụma. Akwụma na ịgba obele nwa. Ihe ndị ọzọ na. Uju bịa! Uju! Uju bịa mee ife! Uju bịa mee ife! Eh? Ọ dị bịa. Ngwa bịa. Ịmekwa na ntọ ya bụ. Jeboy, isi onwe. Onwe isi ihe emenwu. Onwe isi ihe emenwu Jeboy. Onye gba ọsọ mmịa! Gwa m nwa. Onye gba ọsọ mmịa! Mmemme ya ife one day. Jepụta anụ m ebe eche gị. M na-eche gị jepụta. Dọwara anụ m ebe eche gị. Ka mmasị ihe eme. Emi na-eko na-eko n'isi ka. Kịta, ọ kwesịkwa ya eti m ife. Jepụtara m na-eche gị. Jeboy odogwu, odogwu wee, odogwu wee, Jeboy odogwu, Jeboy odogwu, odogwu wee, odogwu wee, Jeboy odogwu. Anụ kara aka na-amapụ ozu afọ. Jeboy odogwu, odogwu wee, odogwu wee, Jeboy odogwu. Ajọ nwa siri Owerri baa nne ya afọ. Jeboy odogwu, odogwu wee, odogwu wee, Jeboy odogwu. Nwa afọ tara mmiri tagide mmiri. Jeboy, Jeboy, Na-eti ya odogwu. Jeboy, maka na anyị bụ ụmụnne. Jeboy, Odogwu na-abịa. m na-agwa ya okwu. Kwụsị ife ị na-eme, gee m ntị. Ala na-apụdebe gị. Gịnị na-eme dị gị? Gịnị na-eme gị? Saa m ajụjụ a, gịnị na-eme gị? Ada adị m ka ọ na-ayị ara. Ị na-ese ihe a ese? Ihe ị na-eme ọ dị mma? Mekwa ka onye ma ife sometime. Na na-eti na ndị ụwa bịa na fụ na odo na na mgbe sinsi mmanya nwụsị na ihe adịghị iche. Leta ọgwụ a na-akọ ọsị. Sinsi mọmi anyị nwụsị na-afụzi behavior na-afụtube n'ime ahụ ya. Mmadụ bido ise ihe ọfụ ka ọ gị gị na ya dị. Ụmụ ife ife dị njọ n'akụ na-etokwa kịta. Ife niile dị njọ. Ife ndị ụwa na-apụta na-afụ ya ebe ị na-eti aka, ọ na-atọ n'ụfọ ụtọ. Mgbe na gị na nwanne ya na-agbaso mba na-anụ ọgụ na-agbaso mba na gịnị ya kwesịrị itikọta isi ọnụ mekọta ya enweta ego ya eju eli nri n'ụlọ. Mgbe m na amadị m ihe na-aya ịmakwa na parents aya ngwu. Si na ọ bụ bịa ị na-ekwu ebe a na-akpụ Ejimaik ma onye ị na-ekwu. Ka ọ dịghị brọda onye abụrụ nwanne m o. Ejimaik ka ọ bụ. Ya akpadị na-akpụ ya nwanne m. So ị na-ekwu. Ịmakwa na ọtọ dị gị atọ. Okwu okwu. Ka ọtụtụ na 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 apịa m na-eturu ọnwụ. Su iwepụ ife ịmakwa ife nwa. Ka ife mekịta na nna m na-etukwa akụ. Onwe gị mma ọzọ. Ife a na-echekwalụ m n'ọka ka nta ka ntarụkwa akụ nwa aṅụrị i burukwa nsogbu ya. Nwa ife mekịta. Na onwe ife ime. Ị na-ajụ m ma onwe ife ime. Onwe ife ime. And ka ngwụkwa ya Ị agwa. nwekwa uche nwa. Ka ngwụkwa ya agwa. Agwara m akwụta okwu school na ntị m. Nwoke ife gbasara m gbasara school. Unu chọ ego jee anụ gụba. Unu etighi na m na ya ya agụ. Agụ nye ka m ife nkọwa bụ kịta na tinye agụ gụba A B C D ma ọ na ije na ma ọbịazi. Ụdị ife a dị ọzọ. Ọ maka ịmala ife. Gịnị na-eme dị? Ị na-achụkwu m achụ? Ị na-achụ m achụ? Mma babe, nyere onwe ya aka. Nyere onwe ya aka. Mma ebe nwa ọjọọ ji ka m pụba, ịgba ajọ nwa ka m pụba. Mba mba. Bịa na ụlọ okwute ọgbụwa agụ isi. Ọnwụkwana ife ihe eme. Ma bịa bịa ka ime m ebe mmemme. Ụmụ anụmanụ. Ịjụ ọkụ m erigo m nri. Ịfụ nka nna ji akụ. Ịchọ na akwụ a na-agụ. Business na-eyi ibe ndị ọ bụrụ na ị họzụrụ aka ndị Otu akụ a dị 15 kịta ofu nwa ahụ afọ ụnụ ya ma ọ bụ onye ama ma ọ bụla ya ebele emegbuo ọnya maka mma emi ya mma akụfi ọdụ ndụ ọnwụ ka mma nsọ ya edebegodo ife a rọs kaka nche ofu mkpụrụ atọ ọnụ. Ọ na-abụ isoli ya na-aba ndị owegozi ya na ọ na-aba mba kwesịghị na-aba mba kwesịghị na-esi aba. Look at yourself. Nya nwata atọ na-ekwu okwu mechie ọnụ. Sị wetin happen. Ọ na-abalụ m mba, mechie ọnụ. Ọ bụghị mechie onye, just mee ignore, nọrọ ebe ị nọ, okwusi ya ka onye ara ọpụba. Nya ọ na-agwa m okwu nlapịa, ọ na-akparị m nlapịa. But ọkwa ị na-afụ mgbe ọbụla ọ na-agwa m okwu na-eme ka mụ na ya na-ekwukọkwa okwu ka ụmụ nwanne, ọ dị ekwe ya. Ọ gbasara ụmụ ọ chọọ ife ọgwa ya eme ọgụ. And ụbọchị mma akpị ya aka ebe ọ na-adị ebe na-adịrị ya mma n'alụ, ọ daa n'ala, asịkwana na m bụ mmadụ. Onye gbu nwanne ya n'azụ odo. Ọkwa ị na-alụ na-akpọ onwe ya jee bọyị odogwu. Ịkpọdị ya jee bọyị, ọsị iti ya odogwu. Nya mkpọ nwanne m afọ ọsị m ti ya odogwu. Nke nke o ji bụ na ọnya nwata ọma atọ. Anyezina m nsogbu o. Ha ha hey hey, nya gwara ife m na-eche. Nya mụ bụ ji ebe oyi odogwu ka mmadụ Chukwu kere eke nwee uche nwa ahụ na mkpụrụ obi ekele oyi Chukwu ka aka obi jee were akụ mụọ bụ ji ebe oyi debe mmadụ anwụọ taa na nsọ. Maka na ọgwụ a na ọdụ na aka nna anyị na nna anyị. Ọgwụ a bụ nne. O wee bụrụ nna mee ka nna ya bụ. Ọ ya ozugbo ọ ya amalụ ọnwụ ya. Afọ m ka nta akị m n'udo. O tiwekwa aka ị na-eti agwasị m. Mmadụ anwụọ taa na nsọ. Uju na nsọ. Nwee uche nwee anụ na mkpụrụ obi ga-aka obi jewere akụmọbụ ji ebe onye odogwu debere na kichin. Akụnụbi 15 nkịta na-ezie n'anya na-ezie n'anya kịta dị nke ọ dịzi. In fact, kedu onye n'ime unu jewere akụ debere na kichin? Na-anụ m agwa unu na-agba m nkịtị nkịtị ka nkịtị unu na-agbọ. Kedu onye n'ime unu jewere akụ debere na kichin? Ụlọ mmadụ ka m na-ajụ. Wait, o jee bọị, ọ maka mkpụrụ akụ na-abụ m je n'ime kichin jee were ka ị bịa ebe a na-ara ntị ka iji ọtụ. Eziokwu apụta ife. Nya na agụ ọlụ dị iri akụ m. Ike oyi na-agwalị m ya n'ilu, ọkwalị m iji ọtụ n'elu ya. Nya ịmara ife ihe ememe, jee chụtara m akụ nkịta fụ nsi ebe a na-apụ. Bịa jee bọị, m na-eti ife ka obele nwa. Ngwari adịghị. Ayi, ayi. Ịnakwa aka na Nya-achọla oke ka obele nwa nta atọ ya esi bịa na-agwa m okwu, asị m na onye nwa tọọ m. Lọpụ ya na ụbọchị ya ka onye ara pụọ kịta, ụbọchị ka onye ara pụọ pụwago zuo ike tiga nne okwu iwere gị abụọ onye. Adị m etuzi ya bịa were ya. Obere nwa nta atọ ya bịa ebe a na-akpali m, enyela m nsogbu o, nwa apụtago. Ha. Jeboy, na-efusila ebe ihe eti ya ka ọ bụla ebe o si ebe. Ọ bụla ife a. Ọ maka ihe ebule ya esite ka m bịara. Hey! Ewu adanụ m ibu n'isi. Nyere nwa bụ Jeboy odogwu. Ka nwa na-etukwu a na-anya mamịrị bịa sị na ọ chọrọ inye m advice. Ịchọ ka m na ebe na-ana kwuo okwu. A egwu a na-atụkwa ya. Mana ọ nwụlọ, ya dịba, ana m anụ ube. Jeboy, sọsọ mkpụrụ akụ, just mkpụrụ akụ na-abụ ka ijue chọrọ ịnụsọ nwanne gị ọgụ yesterday. Your elder brother for that matter. Uju gbaa mkpụrụ akwụ na kedu ka mmadụ Chukwu kere eke onwe uche nwee arụ na mkpụrụ obi ga-akọ obi jee ebe tebe akụ jee were akụ m taa ọtụtụ ọrụ ka o were okwu tụrụ ka ọ were ha na were ịbụ aka ata ịbụ ai onwe nwa emeka m ya, nwa emeka m ya were ịbụ akụ dị 15 pụta ọ bụrụ 13 ngwa ntụtụ ya arịba m biko nwa mbelu bato mbalu kilabi ai mmegbu na ife mmegbu na ife msa na ife anyị arọsụ nwa gwa bụ ife hai ju afọ ajọ gị ya hai ebe aka kwụsị na-agwa m ha wee kpọọ ya mkpụrụ akị na uju ngwa ya afọ nta wee chọta akị ya ya ekweta uju jee cha asị gị ka o si adị hai ekwela m nsogbu. Itikọkọ na-ekwu ya ụdị pụtazi n'ọsụsọ mkpụrụ akụ na abụọ nwere ịkalịla pịa tinye ọzọ dabe ikwe ya babala ya mba ịmakwa na tọ ya atọ ịmakwa na nna na nso tọ ya atọ ịmakwa na ịbụ junior na ịka junior ebu. Uju mkpọ m junior hai ọwa afọ ka m bịarụ na ife a oo Uju maka igbo junior hai ebe onye dogbu ewu akpakọ ya isi ọ talụ gị takwasakwa ihe hai egwu a na-atụkwa ya hai Uju o wepụrụ maka na ịbụ nwaanyị kịta nkwụsị agụ na ilu okwu ya amazi ilu ya onye na-aga n'ezie ya ama na ọ gị hai negodu m anya ọfụma nwee agụdịka junior hai Uju ewepụ maka na ịbụ nwaanyị nwego ya bụ nkwụsị ya nkụkọsị anyị kịta anyị anwego ya amaghị na ihu ofu afọ ya abụ ka onye ara onye pịa ọ na-agba ị na-aga n'ezi onye pịa ọ na-agba Uju ya jos nnabata kene mama anyị jos na-ekele tupu na mama anyị bụ mama mama anyị ji elebe rum nwa gị bụrụ nwaanyị nwa gị na-ewu afọ na anụ ọfịa afọ hai chụga afọ gị hai. Ị na-akpụkpọ onye tọ aka ewu Jesu mere ya ebere. Eji m ala ya nyere gị aka. Hai Uju eji m ala ya nyere gị aka. Jeboy otu ị dị. Ọdọgwu na-eti ya ọdọgwu. Ha egbukwana otu a ka ị dị mgbe mmanya la chegharịa ịjụ. Ị ka na-egwu egwu mma aba. Jeboy makwa isi ị na-eme na ebe ọ bụla mmanya nọ n'obi anyị adị ya mma. Ị na-aga na ị na-aga na steeti na-ekwuga Jeboy odogwu Jeboy odogwu ị na-aga ikwu Jeboy ya nwaanyị nwa na-akọla ide ọsọ ịga skuulu mba ị na-aga ya kotu ebe ọ bụla nwunye nọ kotu obi ya adị ya. Kee ka mma si wee bata n'odogwu agwa ndị Jeboy mma a sị mma bụ Jeboy odogwu anyị adị ọkwa ịbụ n'obodo a n'otu afọ ị na-akpọ nwanne nwanne m nwoke ị na-akpọ my senior Nnukwu ọka ka mmadụ kpọ ya n'nso oo ma afọdụza n'nso odogwu. Ụdị ife a adịla ọgụ. Mụọ bụ ebe ọya odogwu anyị adịla ịbụa. Odogwu na-epe mpe. Ayi nke ayi imibe mmegidere ezigbo afọ afọ. Ayi ogwufu nwanne m abụ n'nso. Ome ome ife mme ha. Gwufu uwe emebie. Onwere enu ife mmenwu. Nobody can do what I did. Ọkịta mmemme nkịta afọ a. Odogwu abakwa guy name. Odogwu abụrụ guy name. Alụkwụ ya. Jesu meelu ya ebere. Meji mmaali anyị elu gị aka. Uju, meji mmaali anyị elu gị aka. Hai! Jeboy otu ị dị. Odogwu na-adị ya, ọ dị ebe odogwu. Ha! Onye otu a ka mụ na-esu ezu anyị wee nwụọ. Bịaja chinji otu ị dị Jeboy. Nonso. N'ọnụ. Gịnị na-emezi ya? Hmm? Anything that is the matter, just take it away, nnugo. N'ịtọ Jeboy a, o mee ka onye ọ ta ka o zugozi ya nụ. Lapịa nụ, ọnwụ ịta atọ. Ozu. Ozugbo, ozugbo. Dos, mee ihe ọbụla ọ na-ekwu, mee ignore. Ọ na-ekwu ya ọbụla, ịlapụ ya na-apụ. Ime ka si na ya egwu. N'obele nwa ka ọ bụ na ịtọ ya atọ. Hmm? Nwa afọ tara mmiri tagide mmiri n'ime mmiri. Ebe onye odogwu, odogwu odogwu, ebe onye odogwu. Nwa nwere obi akpọ n'ime obi akpọ. Ebe onye odogwu, odogwu odogwu, ebe onye odogwu. Mmadụ Chukwu kere eke nwee uche nwa arụ na mkpụrụ obi enweghị ike ike obi gwa ajọ ebe onye odogwu, odogwu odogwu. Uju, oyirego. Obere oge ya. Ọkụ nke a. Tinye ọkụ ọfụma, tinye ọkụ ọfụma. Ọ na-esi. Ee, mee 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 asasigo m. Ọnụ. Nwa afọ tara mmiri tagide mmiri n'ime mmiri. Ebe onye odogwu, odogwu Nke a wee. ebe onye odogwu. Nwa Na agụ agụgbuo mmadụ ebe a gaa. Ụmụ egwu m batagbuo m. Ihe ndị a na-eme. Mmiri adịghị. Ka m bute mmiri. Ọsịsọ, ọsịsọ, ọsịsọ. Ka ilikwa mmiri. Mmiri eyerukwa. Ebe ji ebe anyị. Ee, ọnụ eziokwu. Na-abịa ka m jee kpọọ ya. Gasi ike. Anụ kara aka na-amapụ ozugbo afọ. Odogwu odogwu ebe onye odogwu ajọ nwa siri owere baa nne ya afọ. Ebe onye odogwu. Jeboy, nke ijikwa okwute ama amata oroma, o ji okwute amata oroma. Jee n'azụ ụlọ jee weta n'ngwu wee kotuo oroma. Ogosu gbasara nna m oroma. Ogosu gbasara Uju, hapụ m aka mmụọ oroma nna m. Hapụ m aka. Enyi m, bịa ka ije lie nri. Nna adị m erukwo. Amụ m erukwo. Ị na-arụ ka ndị odogwu ibe m na-akụ egwu. Hai! Mmasị oroma akịta. Uje ozugbo. Nchebe. Hai! Ị na-anụ egwu. Hai! Ana m abịa na ana m abịa na afọ ọbụla. Nye oroma ị na-ama ya bụ olu gị. Ọ bụrụkwa enyi m. Bịa ka ije lie n'ọgwụ a ka anyị na-echechi nsị sị m na ihe eri. Uju, ọnwụnwa ndị ọbụ chere m. Nwa tinye ike n'olu. Ọjọọ si ije kpọ jee bọị kpọ ọ nọ ebe a na-egbu m ọgụ. Hey! Mgbe okpo ya atagbu mmadụ ebe ọ bụrụ ọ bụrụ ebe ọ jee ịkpọ jee bọị. Ife jizi Na-efutukwu dịka ya. Nje ijekwa ya ka ọ bịa ka ije ka anyị lie nri, ọ na-awa oroma jiri okwute na-ama oroma. Nsị na o ji okwute ama oroma, ya bịa n'azụ ụlọ bịa were ngwu bịa wetuo oroma. Ọ sị na na ọ gbasara m. Onweta o si wee gbasa m. Isi oke bịa ka anyị bịa lie nri. Ọ sị na na odogwu ederi nri ya na anọ na nge ntị ọfụma na ọ nwee ebe ebe ihe ọ na-eme odogwu na ọ na-eje ebe a na nlapụ ya aka. Ịkpọ ya ka ọ bịa lie nri, ọ sị ya Mkpọ ya ka anyị bịa lie nri, ọ sị m mba. Ọ bụ nwee ike ọ pụbago, nwee ike ije ekwudokwu ya. Nna Na-agwa mmadụ ife ọ na-eme odogwu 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 ọsọ ọsọ ya butu. Nche ya bịa n'ụlọ. Odogwu odogwu ebe onye odogwu nwa nwere obi akpọ n'ime obi akpọ. Ebe onye odogwu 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 ebe onye odogwu mmadụ Chukwu kere eke nwee uche nwa arụ na mkpụrụ obi enweghị ike ike obi gwa ajọ ebe onye odogwu odogwu Nna ka ife ọbụla ka ị ga-echukwa aka odogwu ji eme ife. Ya pụta na egwu egwu ọrịa atụ na mmadụ Chukwu kere eke nwee uche nwa ahụ na mkpụrụ obi. Ebe nnọọ gị n'oche m aka m ji anwụ ife. Afọ na egwu adịghị ọzọ. Nna anyị dị ọkụ ahụ. Chukwu ka mma ebe nche. Ya ka anyị jee rie nri jee bọị. Na maghị ige ntị kịta ihe anụ. Ihe ị na anụ egwu a. Ee, ọ ndị odogwu. Wewe na ya. Ee, ka ndị mmụọ odogwu. Mmasịkwa na anụ oroma na amara. Odogwu ese ebe ya. Ma ọ bụ ebe odogwu odogwu ka mba ya dara ebe. Ee. Ya ka anyị jee rie nri. Na maghị elinu na maghị elinu. Ah, jee libe nri. Wefu. Odogwu adịghị elu nri ha. Na ebe odogwu ka nna ejikara ka njem odogwu. Ọ ọ ọ dịghị isi. Odogwu agbakwa ka anyị Buru na-eme. ọnụ jebe ebe odogwu. Odogwu abụla ka anyị na-eme. Ofe nke ị ga-agbalụ m odogwu a. M egbu ọnụ m ebe nche m nwa na-eriju afọ ya eme ife m na-eme. Na m egbu ọnụ ma ebulu ọnụ. But mana ndị be ya ị na-ekwu n'ebe a fa erisigo nri wee jebe. Ị malọ ị na-abịa wee na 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 abụgodo m aga gbagodi ka mma nna. Bịa. Ị na-eje ije kpochi ibu sụgbarụ nchebe m. Ee, ịpụ ọka dị n'arụ. Ee, ya adịla ịbụ a. Ụmụ idiot. Ndị agha, ndị agha, ndị mgbu. Kezi J-boy nwanne. Nnukwu ofufe ahụ ọ na-agbapụzi na egwu were okwute na-ama oroma. Ya ee. Mmadụ Chukwu kere eke nwee uche nwa arụ na mkpụrụ obi enweghị ike ike obi gwa ajọ. Si m na odogwu adịghị eri nne ya na ha. Ya. Otu odogwu adịghị eri nne ya na nwa agụụ na-agụ m ka ilibe nri m. Apịa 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 ime ya eme na bụrụ nke eji eli ya ọ bata ka mụ na ya rikọ nke mụ na ya. Na nna nna keke m bụrụ nnu ji elie otu anyị bụ ejima bịa ka ilie nne anyị debezienụ nke ebe na o melisi odogwu pụta ọ bịa lie nne ya. Si onwe ike ebe ọbụbụ na onwe ike olie nne nwa n'otu pụta ebe a anyị esi ka anyị bịa chere ya ka ka m na-elikọ nri ka anyị likọ nri. Ọ pụta mụ na ya emeka odogwu afọ ọfụma rie emeka odogwu afọ ọfụma ọfụma nnọọ ihe nchọ ka imerụ nkịta bụrụ nke eji eli ya idebe mụ na Anyị eche ya mgbe m o ju ebata ya anyị eti ya ka meka odogwu ọrụ elie anyị eche ya nsogbu adịghị nọ maka ebe onye na-eme obi anyị echebe anyị eche. Uju, Uju, Uju. Fine, mee ya kịta J-boy. Mfa ya eme nwa ama bụ J-boy. Hai. Mmadụ nọdụ ebe a nọ na-eche J-boy, agụ agụ a na-agụgụ ya ebe a. Hai. Ee, eme alụgụ nne gị na ntị echila m. Ana m abịa na ana m abịa m. Ah, aje m eje m. Ee. Continue by now. Kim. Ndị mbụ ndị mbụ ka a gwara m na agwa agwụ na ibu na anụ ara anwụ ozugbo a. Ee, dobe m ego m ka amakwa m ka iji staịlụ akpa dị. Agwa m ego m, dobe ego m, ego m. Ndị mbụ agwa kwụọ bụ ebe ọ na-emekwa ya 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 ya. Kim mbụ dị ya dị sọ. Eze anụ nke atọ n'oge. Ọ ọ ọ mma mma gwa ya ncheta. Eze anụ nke a. Eze n'ọba ifo m wee ifeta. Come on. Nwa adị ọdụ mụ na. Na ya na anya ejidọrọ ya mma. Ebe ebe ị na-ekwu. Ka ka anyị ekwu elu. Ka ọ na-ama nwe gị. Bịa wee pụta kwara mpa ahụ. Ei! Na wọ́n pa ní na-ekwu o. Ọ bụ ka mụ nkịta uche ekwu ya. Ya J-boy. Ebe gị ji bịa ebe a jadụkọ. Kedu nwa ji wepụ nna nso abasara n'iwe ana m atụ nnọọ ka ntachi nke anyị zuzu ezuzu ife anyị zuzu ebe enyi na-ata ka ntachi na-achị elu nke ajụ a na nsị imebikọ ọnụ m ife emekwa na afụkọ m na my technique point na afụkọ m aka ka nye nsị anya ka ndị sie ụgbọ aga ebe bụ ọgụ hai na nsị mee alụ hai na uche ịdụkwu ya uche ịdụkwu ya uche ịdụkwu ya nna ya nna ya nna m kwenye ife o nso nna m kwenye ife o. But J-boy, maka na ụmụ asọ ga ebe a. Ife ị na-ekwu ebe a na maka na ụmụ asọ ga ebe a. Maka na ụmụ asọ ga ebe a. Nso ní jọ ní zogbuo onwe ya aba zogbuo onwe ya aba itu ntị abụọ mma ọka na agwa nkịtị isi n'ịzọ onye Ọmụ asọ enu. isi n'ịzọ onye Etisigo ya ife ebe a. zogbuo onwe ya aba idiot zogbuo onwe ya. J-boy na-achị nwa ka. Ike asụsụ onwe na nke ya dala ọgbụgbọ ga aba ezi nna agwa nkịtị ị na-esuzigharị ọ bụ na onye bụ di a na-amasịghị mmadụ iwe ọ bụzi akịta nwa kasịrị ya ọfụma ka ndị elebasi ya ọgba nya ka nne fụkọkọ ahụ m na ka nne zi anya kpọm ịbịa na ogbu sọ uche dị ahụ ịzọ moto ezu ezukwara maka ịmerụta ahụ. Ikwesị ịma na J-boy ya. Wee kuma na apụara nke nwoke na ara mkpọ ahụ ọ bụ gboo ndị ara ndị ara ndị mgbu ndị mgbu ndị mgbu ezi ife ị na-eti mmeso yi na-ekwu elu anya ala ndị Nekwa ara azụ ndị ara onye ti mmadụ ihe. Mba, isi ife ọ na-ekwu na. Onye titọrọ ihe titọrọ. Ụbọchị onye nkịtị na ọ pụgala. Ha! J-boy. Ọ bụ na mma sef nlapụ ya ebe etie ife tie duka duka. Amadị m nọ ife akwa ebekwu. Ihe nse. Bewe ya n'otu.